anyị na-ekene unu na-asụ unu daalụnụ. Tata ụgbọ bụrụ anyị wee chewe na Amaoji and Oduma. Amaoji and Oduma dị na okpuru ọchịchị Anere na steeti nke Enugu. Ebe anyị nọ tata bụ ebe mere nnukwu emume pụrụ iche. Nnukwu mmadụ bụ Governor of Money Kingsley Nwaru bụ onye chikwara omere ọra tata. Ọbịa ka anyị na o mepere ụlọ mmemme a na-eme. E nwere nnukwu mmadụ anyị na ebe a. Anyị sị ka anyị mara ka obi dị ya n'ihe mere tata. Biko ị ga-agwa ọha na eze aha gị, ihe eji mara gị, na ka obi dị gị n'ụdị ihe a na-eme ebe a taa. Ndewo. Na mbido afa m bụ High Chief Sir Godwin Mba CSP KSM. Daalụ. Abụkwazi m onye Amaoji and Oduma. Onye mere emume taa etu anyị si asụ ya n'asụsụ Oduma bụ nwada m ka ọ bụ. Mama ya tọrọ m. Very good. Mama ya tọrọ m. Ị nwere ike ịgwa anyị ka obi dị gị n'udu mmemme a na-eme n'ebe nwanne gị nwaanyị nọ? Obi dị m aṅụrị. Nke mbụ bụ na a sị na agwa na-ahapụ ihe ogologo ama ife ọzọ, maka na nna anyị bụ eze. Nna anyị bụ late Mba bụ eze chịrị Oduma niile, Oduma ebe anyị tupu o wee nwụọ. So na ebe niile ụmụ ya gara, ihe eze aha dị ya na-arụ sokwa ụmụ ya niile aga ebe niile ha gara. Ndewo. Daalụ. Kedu ọfọ na-ekpe ekpere ị na-ekpe n'isi ya bụ Governor of Money mere emume tata? Ekpere m na-ekpe n'isi ya bụ na nke a o mere ka bụ mbido. Ọ bụrụ ndị oyibo asị na stepping stone, ebe mgbakwasị ụkwụ ka ọ bụ. Ife Chukwu ka ga-eji wee mee, amara Chukwu ka ga-emerie, ife ọma dị iche iche Chukwu ka ga-emerie. Nke a bụ mbido. Chukwu ji nke a wee mepere ụzọ. Ọ ka ga-aga ebe dị iche iche, ọ ga mgbago ka ọ ga na-abụrụ ya. Anyị ekele gị n'aha Jizọs. Gị bụ onye na-esonyere anyị na Amokwe TV. Mara na ya bụ mmemme emere nke ọma. Ọ kpọtụrụ akpọtụ wee zụọ azụ. O si n'imepe ụlọ baa na Carnival. Anyị wee na-enwe obi aṅụrị wee na-aga n'iru wee na-asị gị ebe ọbụla ị nọ ya bara gị. Ọ nwanne unu nwoke Ọnyahịla Chukwuebuka wee na-agwakwa gị na onwe mmemme ị na-eme kpọtụrụ Amokwe TV. Anyị ga-eme ka nwanne ma maka ya na-eme. Ndị na-esonyere Amokwe TV anyị na-ekene unu, na-asị unu daalụ maka isonyere anyị. Nwanne unu nwoke Ọnyahịla Chukwuebuka. Ịma na anyị na-eje obodo dị iche iche maka ihe dị iche iche. Tata ebe anyị jere bụ Amaoji and Oduma dị na okpuru ọchịchị Anere na steeti nke Enugu. Ebe a nọrọ wee mee emume pụrụ iche bụ imepe ụlọ na gala night. Eriri wee sụọ wee mee mmemme a bịara imepe ụlọ ọtọ na Carnival. Anyị na-asọ ọgịnịzi. E nwere nnukwu mmadụ anyị na ya nọ, ọnya kpọkọrọ ọha na eze ha bịa nọnyere ya tata. Biko anyị ji ohere wee na-asị gị ka ị gwa ọha na eze aha gị, onye bụ, na ka obi dị gị n'ihe a mere ebe a tata. Afa m bụ Nwalu Kingsley Obinna. Ihe eji wee malụ m bụ Governor of Money. Ebi m na Accra, Ghana. Abụ nwa afọ Amaoji and Oduma. Taa ka anyị mepụrụ ụlọ nke m lụtara na be nna m. Obi dị m aṅụrị na ọha na eze gbakọtara ndị Oduma niile, not ndị only Amaoji, ma ndị Enugu steeti, ma ndị Ebonyi, ma Imo, ma ndị Nigeria, ma ndị Ghana bịara ọnụ ka emepe ya bụ ụlọ. So I'm very, very happy. Thank you so much. And ekelere everybody bịara ọnụ. Ya bara gị. Ihe ọzọ anyị chọrọ ịgwa gị bụ ịgwa ọha na eze na-esonyere anyị ekpere ọfọ ị na-agụ n'isi niile mmadụ dị ebe dị iche iche hapụ ihe ha na-eme bịa nọnyere gị tata. Kedu ekpere ị na-ekpe n'isi? Ekpere m na-ekpe bụ inine mgbalụ m gbakwalụ nwunye di m. Ịnwa mmelụ m elu onye ọbụla. N'ihi na onye obi ndị mma bịara n'ihe ọma ya emeli ya.
Chineke gozie nwoke ma nwaanyị m bịara nọnyelu m taa. Ma ndị abịalọ mana ha kwadola ịbịa. Mana ọ bụrụ one thing or the other mere ka ha bịa ha. Chineke gozie ha. Gozie ha na-eme. Gozie aka ọlụ ha ma bunye ha enu. Nye ha ogologo ndụ na ala isi ike. Na nke ikpeazụ ka ezi na-agwa ndị na-esonyere Amokwe TV. Amokwe TV is the best TV. When it comes to entertainment, Amokwe TV is the best. Ana m ayọ unu patronize ya Amokwe TV. It is our own TV. Ya bara gị onye ọbụla na-esonyere anyị na Amokwe TV, anyị wee na-asị gị o nwere na mmemme ọbụla ị na-eme kpọtara Amokwe TV, anyị ga-eme ka ụwa niile mara maka ya. Daalụ maka isonyere anyị. Ndewo.